ọgbakọ synod afọ 2023 nke ụka Anglican na Dayosis Ọka bịa bụrụ nnọọ ọgbakọ nkụta mkpụrụ obi n'ụdị nke ya bụ ebe a nọzi ozi ọma kwụsịrị ike maka mkpa ọ dị na a ga-echekwa ịdị nsọ na ugwu dịrị ezinụlọ ga ya bụ synod abalị anọ bịa n'isi njedebe ụnyaahụ site n'ụka ịtụ mmamma aka na St. Peter's Church Agụlụ Kansụl Anọcha. Onye nta aka n'ihe banyere ekpemekpe na ụka bụ Amaka Chibụzọ Okoye ga-akọtọpụrụ gị akụkọ a. Onye isi ya bụ ọnọdụ synod bụkwa Bishop Dayosis nke Ọka bụ Most Reverend Alexander Ibezim, nwunye ya Martha, ndị Archbishops na ndị Bishops na Dioceses na provinces ndị ọzọ, onye Chancellor nke Dayosis nke Ọka bụ Justice O.J. Okeke na ndị otu ya bụkwa ndị gbakọrọ na ya bụ ụlọụka iji wee merube ụka onyinye iweta ọgbakọ synod nke arọ a n'isi njedebe. Synod nke bụsi nnukwu ọgbakọ nke a na-emerube na Dayosis bụ nke dọtara imerime ndị mmadụ, ọ dọtara ndị ụkọchukwu, ọ dọtara ndị bishops, ọ dọtara ndị a na-agbara ụkọ iji wee tụgharịa uche na isiokwu nke eji wee merube synod nke arọ a. Most Reverend Ibezim, onye nke bụkwazi Archbishop province nke Niger, mgbe ọ na-ekwuzi okwu n'isiokwu ya bụ synod siri na ọ dị mma ka enwee nkụzi nke pụrụ iche nke ga-eweta udo n'ime ime ezinụlọ iji wee hụ na ihe niile nke a kụziri na ya bụ ọgbakọ synod bụ nke na-arụtụrụ ndị mmadụ aka iji wee bi ndụ nke ụzọ nke Chineke na okwuchukwu ya. Ka onye gbasara okwuchukwu na mgbe synod a bụkwazi Bishop nke Ibadan bụ Most Reverend Joseph Akinfenwa siri na isiokwu nke synod a bụ nke na-egosipụta ihe oge iju anya gosiri ma sị na ọ gụnyere ndị na-adịghị erube isi, ndị ekere n'oyiyi nke Chineke ma ha a na-efe ihe ndị ọzọ. Onye President Mothers Union province nke Niger na Dayosis nke Ọka bụ Oliakụ Ibezim siri na ọ bụrụ na ezinụlọ bụrụ nke dị ndụ n'ezie na ụwa gbaa gburugburu ga-abụ ezigbo ebe obibi. Ọ gwara ụmụ nwanyị ka ha were ihe niile ha mụtara wee na-etinye na ndụ ha kwa ụbọchị ka ha wee nwee ezinụlọ nke Chineke ga-ebiri n'ime ya, ebe ndị ọzọ ga na-enwomiri ha. Archbishop Ibezim gara n'iru ma nye asambodo nyegara ndị rụrụ ọrụ na Dayosis iji wee kwalite oziọma nke Chineke. Ndị a gụnyere Sir Napoleon Onyechi, Ọkaiwu Bello Olisa Nwofọ na Sir George Ezenwa. Ebe ekpere ekpere preacher wee nyere ndị Ọka Central Archdeaconry ndị ọ bụ ha ga-awube synod nke arọ na-abịa abịa, ebe onyinye preacher na ịnyawa achịcha synod na ịbụ abụ iri ụtọ bụzi ihe pụtara ihe na ọgbakọ synod nke arọ a. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.